enweghị ezigbo nchekwa tọrọ atọ n'ala Naịjirịa abụrụgo ihe ama ha ka a ga-esi mee. Ndị ntọ atọrọla Reverend Fada Joseph Azubike nakwa mmadụ atọ ndị ọzọ anyị amabeghị aha ha. Nke a mere n'ụbọchị tata bụ Tuzdee n'Ebonyi steeti. Ihe ọjọọ a niile na-eme n'ala Naịjirịa ka ogbu onye akpa ntị na-akpọ a na-agwọ Naịjirịa ibi ma ya ekwechiri na-eto afọ. Obinigwe Chukwu biko gbatara anyị ọsọ enyemaka. Ndị a na-akpọ Arewa Youth Consultative Forum AYFC n'Onitsha akpọkuola ndị gọvanọ niile na-achị n'ala Igbo ka ha gbaa mbọ ma hụ na ụmụnne ha niile bi n'ala Igbo nakwa ihe niile ha nwere bụrụ ihe a ga-echekwa nke ọma n'oge ugbu a ndị IPOB na-amanye onye ọbụla apụtana n'ezi. A na-ekwu maka iwu nke enyere enye onyeisi ndị IPOB a na-akpọ Simon Ekpa enyekwakwa ọzọ n'elu nke o nyeburu enye. O kwuola were sị na a ga-enwe izu ụka abụọ ọzọkwa onye ọbụla apụta n'ezi n'ala Igbo niile. O kwukwara nke a n'ụbọchị Tuzdee 11 nke ọnwa Julaị anyị nọ n'ime ya. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu.